Obi Igbo ekene m unu Igbo ndị ma jem ọnụ asị m ka m wetara unu ozi a n'ụbọchị nke taata maka na agwọ ebiela na mgbagbu. O nwere mgbe gara aga o nwere nwoke pụtasị mgbe a ji paakị n'ụlọ lụrụ ebe apịala Okongwu Dibia 2x2 na boys gadara ya na mgbe anyị ji ti ya ihe eluwe na mana biko gee ntị na nlụ ahụ eluwe na mmezu maka na nwoke dibịa anụnwụ n'afọ ebe a sị na nwa ya nwazọrọ Okongwu Dibia ebe boys gbakọọla ya ka ha tigbuo ya mgbe gara aga. Unu ya anụ ya n'ọnụ ya n'ọbụghị na ọbụnwa kwu. Ọ sị na nwere mgbọsị ọ na-agafete wee paakị ya moto na ọ bụrụ na Okongwu Dibia na-enechaa vidiyo ya dị na-ayị ya na ọ bụghị nyanwa zọrọ ya si mee ka ọ mara n'ọnya mkpọ afa moto o bu wee paakị ya daveride na kpọkwa afa the village mana achọ nkwu nne ya n'ukwu unu ya n'ọnụ ya solukwa were anya unu wee fụrụ kpọchaa afa the village gbaa afa ihe mee na mnọ mgbọsị a na bọs bịa gada Okongwu si na ọ na-abịa eme be ha vidiyo nyakwa na-akọkwa nọ mmadụ ka n'ọnya nwa bịa sị na yes na ụmụ Okongwu Dibia ewesi anya pụọ mana ihe na-ewutezi bụ na Okongwu Dibia kịta pụtazi wee na-akọwasị na onwe ha ndị dibịa na-emenwu ihe dibịa ọ na-egosi na-eme na ndị wie na o si atọ ọkụda nọ ndị dibịa ndị ọzọ maka na nke ọfụ a sị na ihe onye fụ agwa ofu onye fụ aghara ighe eke maka na ọ fụcha ofele n'ebe akụ ụwa gwụ na ọmụghọzi na ọnwa na ebe nke onye kwụsị ka nke onye ọzọ na-ebido. Ụmụnna asị m unu na-evidiyo na unu fụ ụdị aka na ntị ọ dọrọ Okongwu Dibia kwuchasịa ihe dị aṅa maka nwatakịrị na-akpa na ajọ ọhịa matakwa na ajọ ọhịa adịghị mma maka nwatakịrị ewuwe gị ka onye nwere ya mana oge asịghị chịkọta ibini ọsọ mana mgbe ibini ya atụgharị ewere isi wee bịa ọgụ ihe efozi iwere. Ụmụnna na vidiyo na okwu na ghọta ihe na-ekwu iwe nji nwa bịata anyị nwa yesterday bụ eke ka m nwa bịa sezi mere ka m pụta ije anụ mana ndị otu m jụrụ ya ajụ nwa pụta tata bụ ọya ma megin masị na ọka m pụta ya wee ji maka mapụta okwu nwe na bụ nwanne anyị nwoke alaikere m dị gaị mụ na ọ nwere mbọsị mbile na anọ ndị ejidere ya ọmụnwa bịa gbalị breki n'ebe ọ nọ ejidere ya sịrị ka etinye ibe na anando bụ ya na-akpọ Okongwu Dibia. Ọmụnwa bụ esespa ọmụnwa bụ daga mụnwa kwụsịrị na 3:30 na-achatacha blu mgbe anyị ijere mme ọ nwere ibe alụsị si na ịgara ibebe anya asị niile vidio obodo ya so nsị arabụ gị na amaala m onye bụ nke nwa bụ Okongwu Dibia ka mmadụ sendịrị m vidio ebe na-asị na onwerọ na ibe ahụ unu na-eme unu jidere igwe ka ọ bụ osisi zedo ọkụkọ nwụọ na nwere ọzọ ga-eme ome ọ bụ na ga-eme nwepụta nwasị ka njọ gị bụ Okongwu Dibia amụrụ gị amụtala gị ịmala ebe ahụ na-eme ka amụtala gị na-eso onye amali ebe ahụ na-eme ibe nsị ka njọ ga-ajụ a bụ na data okwu ikwulisi onye ya pụta ikwuru okwu ya ka onye mali ibe maka na ole a gwara gị sị gị na ka ịmali nke na ịmarọ nke ọzọ esendịgoro m dị vidio na-abịa esendịrị m biko sa m gwale ndị Igbo ụmụazị Igbo vive gbagojuru anya va nwale detin sendịrị m inbox abụ sendịrị m ya almost 3 days now mmụọ amasịba na ibe anụ nwa bụkwa nne dọ dịka mmadụ na-eme ive mmụazị mpekwa akwụkwọ nke onye ọzọ sendịkwara m again onye ahụ nwetara sọntịn ekechara eke pido ọkụkọ aka na-eme ụtọ na-eme ego pigbuo ọkụkọ ọga imechọ ka ngwa ngị bụ Okongwu Dibia bụ ị na-ekwu okwu ikwuzina na onye emenwu ibe dị ụtọ ibe ebe ị gara onye emenwu ya pụta bikos na ibe ị na-eme bụ na onye na-akọwazi bụ na nwere ọzọ onye nwere pawa gị na ọsọsọ onye ijere bịa nwere pawa ọgadatin unu mere dadị achọrọ m mme detain bikos na detain bibe mgbe ndị 18 years ka 17 years ka emebere ụdị ebe ahụ bibe mmụazị onye ka njikọ mfeta ndị okenye dị ka wa na-eme mmụ nọsens majik na-asị n'uche m ọpụtali na ndị enyenụ amara ụdị ebe a sinsi ma eme dibia ọkwa na onye dibia na-amara na-agara ije bifo na avalụ ụdị ebe ahụ mmadụ na-enwe bute alụsị agwa na alụsị na-eliri ọbara mana ịtụbagali ya ọkụkụ n'ime oli ọkụkụ
Okongwu Dibia bịa na my place enwere m ọgwụ a na-akpọ ibu. Ọgwụ a na-akpọ ibu oburu ọgwụ dị ya n'arụ. Ọgwụ dị ya n'arụ nsị gị gụọ ọnụ ya nọ n'ebe gụlide ọnụ chieje ma ngụta nwe ọgwụ nọ dị n'arụ ọnụ. Ụdị eli ive ọbala dị n'ịtụọla ive ọbala dị ọmịkọ ọnya. Ịnwa bịa n'ibe ọkwa n'ibe itere ọkwa na Facebook itere ebe a wee tinye nwa na-asụ na o nwere onye emenwe pụta. Ịma na ọnụ ka ị na-ekwu inye ọnụ gị otu ị nọ na mụ alaikele nke bụ Okongwu mara adati okwu ikwuru openulu m because na ọta yesterday ka m gegburu liten mma liten iwo m iwo mana datin si na onwere onye emenwu nnu mụ apụtago mmemme etinye jara emekwuru m etinye jara ebe otu ekwu onye na-achọzi ya ya ahụ. O gosi na ngị bụ Okongwu Dibia nwere ebe ikele ga ikebevu ive. Onwe ndị na-akpọ ọgwụ na-akpa na nsị. Mmazi nwere ọgwụ riri nna. O nwere onye na-emeri dibia nwere ajọ ọgwụ ka mgbaza ngị bụ Okongwu Dibia. O nwere ndị na-emeri dibia agwara ọ bụ na ọ bụrụ dibia ka ị na-eme ikwu na ọ bụrụ dibia ka ị na-eme ka anyị mara nke ị na-eme eme. Ị na-asị na nwere onye emenwu ibe abụ emeli ibe bụ na ọpụtara ụwa mmalị ka eji eme. Ọ ndị dibia gwara ọzọ gburu dibia na ka ịmalị nke na ịmara nke ọzọ. Ọgwụ na-ekwu okwu na-ekwusi ogwu ike. Ndị nwere ọgwụ na-ezi ozi riri nna. Datin na imeli bụ ihe mmazi na-eme. Mgbe nzira ka mgbago okwu a na ka mgba gị bụ ka ịtada iru manya mara ya mbụ. Ana m efolo gị sizi na-efolo gị onye na-agbago na-ekwu ya na-abụrụ ya na-atakwụlọ ya ahụ mana nke ikwuru na ive imeli na abụrụ ya nsị na onye ya eme detin pụta ka o mee ya. Ovu mmadụ na-enwe ọgwụ na-adịbe ovu mmadụ ya so onye na-akọwa kịta na ibe ahụ mere kịta nwa bụ ọgwụ ahụ na onwe etele dị na-ayọ nkọ n'ibe ka ọ dị. Ịmana ndị na-eti ya na ring, ịmana ndị na-apụ ya na-abịa ya na kapụ apụ. Dati niile na omele ahụ na ịmalive ọ na-alụ. Dati oge o ji n'aka ịmalive ọ na-alụ ị na-akwụ ya n'iru ịmalive ọ na-alụ. Ibe nji mee my own bụ na otu ị nọ na igwozili m ive bụ omenala Igbo. Ngị bụ Okongwu Dibia sị na nwere ive bụ ọgwụ bifọ eme folo gị isi na nwere ive bụ ọgwụ. Ngị bụ Okongwu Dibia sị na nwere ive isi na nwere ive ọ bụrụli nna na olide n'ive bụ ọgwụ n'ive bụ ive n'ụwa bụ agba afọ achụ aja je na mmiri n'ọnya imechekwughele sị na oke ite abụlụ n'ọnya kachasị ibe niile. Imechekwughele sị na ndị ọgwụ Okongwu Dibia nyanwe ebe ekwu my brother. Ọ na-agwa gị besa spawa onye agwụlere ka mbụ na-emesi dibia ike. O nwere ọgwụ mma ezuko gị ma ọ bụ na ị chọrọ ka ị mee vidio ọfụma. O nwere ọgwụ mma ezuko gị mmedute gị ebe ọ dị nzuko gị ya ibe a na-akpọ baba magic just ibe a na-akpọ the thing baba magic. Ilu mbu tele gị dị akwa egwu ọrịa akwa igwucha ncha niile egwu alụkwa ya again. Ịma na ibe niile ahụ nne bụ nonsense blue fake. Ibe niile bụ nonsense blue fake. Ive bụ dibia n'ụwa nwa bụ ịgbalụ mmadụ ọgwụ ole onye abịa nye gị onyinye ịgbalụ mmadụ ọgwụ ikpele mmadụ ekpele ole onye akpụtali gị evi gotali gị moto nye gị ego. Ịgbalụ mmadụ ọgwụ gosi mmadụ ọgwụ ike ole onye bịa n'iru alụsị hụ na onye na-ekpọli ọgwụ onye ka na-akpọ ọgwụ. Ive na-eso na ị na-eme ya ka ịbụ mmazị amara m ihe ezi ede bụ na onwero ive njem apụta nwa asị na ka mmedisten na-abụ na aka gị ka ịdala aka gị ọfụma ma mala amalị na ịbabụ nne m ibe nne ma ọ bụrụ na nya bụ na mmadụ nwere ọgwụ ọ bụrụ na nya bụ na mmadụ nwere nsị ọ bụrụ na nya bụ na mmadụ na-eme dibia bikos nọ ndị Igbo anyị kwu nne bụ elu uche. Inwe ọdịba bidebe ebe gị jire na-eme majik na be gị na-emele ndị obodo ọzọ ndị mgbamgba ọzọ nwere na-anatawa ego na anyị macha ndị na-emechi dibia ji ụdịwa anata ego. Ihu na-ejize na-eme n'ime ala Igbo Anambra steeti bụ njeji na-eme ọdịwa ife abụ nwe nọ ndị nwere gboo nke mechara 50 years 70 years bivunu nwere tata nya tata kunu mụrụ anya vụ ke vode ahụ. Ekene ekwe gị Okongwu Dibia ekene ekwe gị ka n'ibe na-emeli gị ibe ekene ekwe gị ka n'ibe na-emeli gị mana mala amalị ka ya eme ime ivi si na nwere dibia emenwe mala amalị ime ikwuzi na datin ọ jọrọ njọ bụ okwu ka anwa mmadụ ime ivi si na nwere dibia ya emenwe ọsụsọ dibia amụrụ anya nwa bụrụ nyanwa na-eme ọkwa mmadụ nyere dị ọgwụ.
ị nwere ike nji ọgwụ debe distance na mmadụ ama mbụ inwe ihe elu iji ọgwụ debie si na mmadụ ama mbụ bunye nwunye elu kụọ ọlụlụ n'obodo na ọ bịala bunye ihe bupụ ihe a na-ebe idebele eto onye odogwu ọkwa mana mmadụ ya bịa bunye bikọs na ụdị anyị jere nweta ọgwụ anwa nke eji edebe na onwere ya nyere nke eji enwepụ onye nwere ọgwụ nke eji enwepụ bịa ọ na akụ dị enwepụ ọ bụna okwu niile anyị kwuru anago n'iyi mara ama nna ka ị mara nke na ịmara nke ọzọ ekene ngị kene ya na-emere gị anya dị ngwana ụmụnna unu afụgonu ya bụ vidiyo unu enenechagonu unu ekwetego na ụfọdụ ekwetekwara na ihe Okongwu Dibia na-egosi ụfọdụ oge Okongwu Dibia na-egosikwa ihe dị mma Okongwu Dibia na-egosichakwa ụmụ ihe anyị nwa na ha afụgwa online Okongwu Dibia na-abacha ebe ụfọdụ ndị anaghị ekwe aba mana nke ịbachazi ya iwere maka ihe efu mgbe na-agwazi ndị ọzọ okwu ichefuzi ya na imirikiti ndị ọzọ na-enenekwa ihe ị na-egosi maka na okwu ekwuru ekwu elue n'eluigwe na okwu ọbụla ebu ụzọ wee kwu elue n'eluigwe adọgo Okongwu aka na ntị kemgbe dọọ ya dọkwasị ya ọzọ mana nke ikpeazụ anụnwa a na-adụ ya aka na ntị maka na asị nwakwụkwọta ka nwatakịrị anọghọ akachala ịtalị so ya Okongwu Dibia azọ na gị maka ihe etiri gị maka ndị chọrọ iti gị ihe onye mma nke na-akwado ime mbọsị ọzọ nwanna wepụ aka enwe n'ofe tupu o bido ghewa aka mmadụ anyị werekwa n'eziokwu wee na-achụ wee na-asị na eju na si n'oile ọma o ji aga n'onwe na efere mba ụwa nwaanyị pụtara na asị ka anyị were eziokwu wee na-achị igbo anyị werekwana ihe ọma kpọọ ihu maka na asị na onye nwanne nwoke na-agba ajọ egwu n'ọhịa ihere ya na-eme nwanne ya nwoke ebe ọ nọ Igbo ndị ọma njem ọnụ asị m ka ọ dị na mgbasa ọzọ na-aghọtago